ndị ọma na-ege m ntị iji m n'aka rụ na-abatakwa n'ụbọchị nke taa biko asị m mgbe onye nọ naanị ụlọ biko udo dịrị nwoke udo dịrị nwaanyị ndụ azụ bụkwanụ ndụ mmiri biko nụ sọsọ ofu okwu ka anyị nwee izi Matthias Ezeaku today biko ị na-eme NGO mụta kene ka Lord Zeus na Harrison si eme nke ha na ghọtago ọ bụghị na-eme nke gị were na-akpọlịsị ndị na-enyere gị aka werekwana ikpọ onye ukwu ikpọ onye nta chifuza na ndị ahụ na-enyere gị aka bụkwana na niile ekwu ume today bụkwana ba niile iri ji afọ today biko enekenenu video simple advice to Matthias Ezeaku enekenenu video akwụ n'ofu Ọhaneze ndị Igbo ịma na a na-ekwu ochie ọfụrụ a na-eme Matthias Ezeaku dị busy na-akọcha Jesus Christ of Nazareth onye mere ihe ọgaranya while na Jesus Christ dị busy na-akpọlite ndị ọfụrụ ga-anọchi Matthias Ezeaku. In fact, ha anọchigo Matthias Ezeaku. Matthias Ezeaku dị busy na-akwụgharị agụ mmiri wee na-agụ ụmụnne n'Enugu steeti na part of Enugu steeti. Jesus Christ wee send ya Lord Zeus ka o je gbapụ na mmiri na akpịrị na-akpọ ha nkụ bụ ndị Enugu steeti. Nene the video here. Lord Zeus family, I have 1.5 million Enugu. This is youth o'clock. Hallelujah. You want me to work? No. As Munye Chias. Have I not thought of Enugu? Uwedo, Nike. Ever can be a full last time. One that I would rise. Besiano Fia, Manabiam Nanya, Funamilo, Mokorofa. When they saw Mama many family before December. Manima Golunoke, or Bulokelu, Body. Makaite mo ya just Fatata. Well, Oya can see no can go Ndi Igbo. Nanka Jumono, I have Roy I call. Makanasi na ade Igbo neba. As na governor of Enugu state in ade Igbo. So here I go well. When no can kene all Igbo family, all Zeus family. Above no yes wept there. Oya bakwali magic. Makana milibun. When I go Palunu Momena, Mua Fuleba, I remember politics. I had a mere cool Yapia. If you don't follow, I have to see a way and you move for him if I want to be in including me. Mania to the Lunian Kisbon Babolu Mila. But I'm for now on our fair to Nanya. You kept on a mother and Miloya. Corona Mila, they get on I like it. I like it. Now, what we can see no can Ndi. Only more, I'm more of a big. No, nothing like a Opolu the Millie. Omolonian Nalego Sianya Bego can get up Millie. Thank you, guys. So you talk Unu Bello, Bobby Ademo Mabo, Unu Nedolumu Lanya, Konunu si Nedo Munanya. A na-ekwu na ọgbapụchara mmiri ochieta gwaazụ a na-eche na Matthias Ezeaku ga-echegharị. Matthias Ezeaku dị busy na-achụgharị Holy Bible mere ya ọfụ ụzọ je gbaa ya ọkụ. Jesus Christ wee sị dịkwa Lord Zeus ka o jebe ikwu ụmụnne Matthias Ezeaku tank n'Enugu steeti. Lord Zeus family.
On a busy aqua. No Zeus family. Be buffalo Unuma Gobia. Unofolia. So yeah, Hobia Leba, Uanina Fugoya. Go, Uanina Fugoya man and Mirinako. So Ogon has seen our mamma in a macaron for your mill. When I found a walk about Robert, he can. The CEO of Ananda table water, and Ananda Enafu, and a memory pure water company had in Asaba. Okay. And Obodo, the king, son Obodo. Eba, Oji supports a yarn name. Promoter Miria, influencer, more be a name advert and a million. It was a cabachira. Now, Matthias Ezeaku the business on and poor. Mepe church na no ke girlfriend. Na no ko na gadi wan and na gadi wo kendi mi anwuro. Ndi na dey win 3 times a day. Na no ko 5 naira 20 naira. That offering boss I get for 10 naira 15 naira 20 naira. Man over 40 million over 3. Pastor una ga challenge ko over 40 million. Onye over 40 million go 10 naira 5 naira man. Jesus Christ, we said about Zeus, 37 poor. Go general room one you widow 25. Aka. We may hope you angry. Thank you, Jesus. Thank you, my pray for them. For my last in the Christian. Amen. And they can end it in the country. No, start table. Date table 28. No, start table 28 on April. I know na United Nursery and Primary School. Nkede na mpo Anambra. Na kwa muka nyu na ego kunu bido business echi ka mmali yunu zụta. Na si na onye memma na mma solu na. So ihe nwetelu unu bụ 400,000 naira. So m ekele unu ya n'aka 20,000. Jukona waka ajoju. Matthias Ezeaku bụ onye Enugu State. Zeus onye Ebonyi State. Matthias Ezeaku gwana mkpọ ka o nwere chọọchị. Mana ụmụ nwaanyị gwana mkpọ ka ha nọ. Agụ na agụ ha. Jesus Christ wee send Zeus. Ka o jee ụmụ nwaanyị aje ka ehe ego. Wee nye ha obi aṅụrị. Ha megịnị? Ha gụkwa egwu. Sikwa Jesus bụ igwe. Ndị otu Matthias Ezeaku. Unu ga-akọgide ọnụ. Unu na-anya na my comment section. Unu kọcha ọnụ, adị m reply. Ma ya ọpụta, ihe mbụwu Samuel. The meaning of Samuel in the Bible. Ọ bụrụ na the meaning of Samuel in the Bible jee jụọ ese. Ịmara ụfọdụ na-etere m sị na a ga-akụ m ọgwụ, a ga-eme nke a ga-eme nke ọzọ. Jee jụkwa onye na-akpọ Samuel in the Bible. Abụrụkwa egwuregwu, abụrụkwa joke. Go ask about Samuel. Bobble nze mmụọ eji m n'aka na afụcha na vidio biko gbasa vidio anụnwa mekwa ka ntị ọzọ wee nụrụkwa bụ nke na-asị na agbakọ aka ọnụ na ọmamịrị ewee gba ọfụfụ bụ ndị ma njem ọnụ ka anyị nwee nọ mgbe ọzọ